na-abụ ka ọ dị mma ụmụ Igbo mee ya n'ụdị dị mma. Ekene m unu ụmụnne m, ife ọma mere unu. Ana m ekene unu niile na-akwado m, unu niile na-eme ka m na-apụta n'ihu akwụkwọ a wee na-akụzi nkụzi. Asị m ife ọma mere unu, onye nke unu mekwara unu. Ọ bụrụ na tata bizi gị sonyere m maọbụ ịnụ olu ma onye ifuru iru ya na onye na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche amụma bụ afa m. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe nji azọ ndụ. Nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a, mana iwu abụrụkwa na ị ga-esogide m wee ruo na njedebe. Ọ bụ na isogide na ike bụ gị irituo, na-abụghị na ọgụ na mgba, na-abụghị n'okwu na ụka, ma onwe m na-eje ya bụ ije, ma onwe m kwọ ya bụ ụgbọ, ike abụbeghị m, maka na ama m na-erubeghị m ebe m na-eje. Ya gaziere unu. N'isiokwu anyị taata bụ ihe ị ga-eme ma ọ bụrụ na ị bụ onye akpọrọ okpukpe oku dịka dibịa. Nke izizi bụ na ị kwesịrị ịghọtagodo ike nke onwe gị. Ị ga-aghọta ike onwe gị. Ịma ihe na-aza mmadụ ịghọta ike nke onwe ya. Ịghọta ike nke onwe gị, mmụọ gị gbara gị ama n'ezie na ịbụ dibịa. Ọ gbara gị ama n'ezie na ịbụ dibịa, ị marazie nke ahụ ịbụ di ya. Kedu nke ịbụ di ya? Ụmụ ndị bụ di ya na ihe ha bụ di ya bụ nkụzi. O nwere ike ọ bụrụ ka m si akụzi ya na nkụzi ọdịnala kịta na-akụzi, ọ bụ na ị na-anwụ anwụ ị na-ege nkụzi m isi n'ọnwụ binie. Ọ bụ na o nwere ihe na-agbagwoju gị anya ị na-ege nkụzi m, ihe a na-agbagwoju gị anya ebido dowe gị anya ịghọtatụwa onwe gị. O nwere ike ọ bụrụ nke a ka ịbụ di ya. Ejina eje nṅomihe mmadụ. O nwere ike ọ bụrụ na ọ ịgwọ ọya ka ị na-agwọ. O nwere ike ọ bụrụ na ịbụ di ya n'ịzọ ndụ ndị mmadụ site na mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ị nwere ike ọ bụrụ na ụdị nke bekee, maka mgbe ụfọdụ okike kere ụwa adịghị agbanwe agbanwe, mana otu o si eme ihe nwere ike ịgbanwe. Ka esi eme ya na mgbe ahụ, ụfọdụ ihe a na-eme na mgbe ahụ ụfọdụ agbanwechatogo, mana ọ pụtara na okike ahụ agbanwego. O nwere ike ọ bụrụ na ihe ịbụ di ya bụ n'usoro nke nwa bekee, ịbụ dọkịta maọbụ nọọsụ maọbụ kemist. Ị na-eme ha anya ọ na-agazi ọfụma ọfụma. Onye ọbụla na-anwụ anwụ bịa na nke gị ịzọọ ya ndụ, ijigodo mkpụrụ ọgwụ ịzọọ ya ndụ, iji mgbọrọgwụ ịzọọ ya ndụ. O nwere ndị bụkwanụ site na aja ka ha si azọ ndụ. Ọ bụrụ ọgwa mpata n'ofe aja. Ihe ọbụla mmụọ gị gwara gị na ihe a ka ị ga-eme ka ihe ji onye ahapụ ya, iji eme ihe ahụ ji onye ahụ ahapụ ya. Ọ bụrụ na ọ ka onye a si chụọ aja, onye esi aja ịkọpịa ị na-achụ, mba, mmụọ gị ga-adara eti gị ihe ị ga-achụ. Kedu nke ịbụ di ya? Ọ bụ na ịgụ egwu ka ịbụ di ya? Ife onye ọ na-agụ egwu, ihe ọbụla o wetara o ji ya tụgharịa ya ọ bụrụ egwu. Gị ọ na-adịrọ n'ime ọ masịrị gị jee mụọ gụọ egwu ka ya, mana ọ dịrọ n'ime gị. Ụfọdụ ka ha bụ di ya n'usoro ụka, ịfụ ya ọ na-akpọ afa Jizọs na-ehili ndị mmadụ. Ọ pụtara na enwe ihe afa Jizọs na-eme. In the name of Satan you can heal ma ọ bụrụ na ikikere nke eji agwọ ọrịa dị gị n'ime. In the name of Lucifer you can heal ma ọ bụrụ na ikikere eji agwọ ọrịa dị gị n'ime. Otu a ka ọ dịkwa na ndị e nyere onye amara afụrụ m ọfụ, agbara m afọ, anụrụ m olu. Ndị dị one akwa ha na-ekwu n'ọnụ, fa na-afụ, fa nwere ike ịnọ n'ụlọ ụka na ọkwa na dibịa na-afụ. Gị na-akpa nkata fa na-agwa gị ya bụ nsogbu gị, fa agwụbeghịkwa ha afa. Ọ dị na dibịa, ọ dị n'ụka, fa atụbeghị Baịbụl. Ị chọrọ na Baịbụl ahụ na-atụ ka ha na-afụ ihe a na-agwa gị. O si n'ime ha na-apụta. Baịbụl ha ji aka abụ ihe ejimaka ka e nwee ihe ịfụ. Otu a ka ọ dịkwa na ndị na-awụ afa. O nwere ndị e nyere onyinye amụrụ nwa onye ha ji enwe afa na be ha. Fa na-eje n'ụzọ, mmụọ ha na-egosi ha sayensị. Gị nwa na onwe gị na-abịa na be ya ị na-afụ ihe ọ na-adịghị wọnda, ị na-adị gị n'ide ihe a ọ ihe na ihe a ngwongwo na ngwongwo a ihe onye a dịsịrị ebe a ka o ji agwa m ife na-eme na ndụ. Ọ mmụọ ya gwara ya. Ọtụtụ n'ime ndị dibịa fa na-eje ọ na fa na-akpa ahịhịa, fa na-atụtụ ihe na-enweghị isi, na-afụ ha na-atụtụ. Ọ na-eje ọ na-atụtụ ihe. Ọtụtụ n'ime ndị dibịa otu a ka ha so wee gbaba afa, fa na-eje fa na-atụtụ. Mgbe ụfọdụ ị na-afụ onwe gị na-atụtụ ihe na-enweghị ihe uru ọ bara, ewere ịtụta. Mmụọ gị chịkọ gwa gị ihe ị ga-eji ya wee mee. Ụfọdụ n'ime unu enwe ihe mmadụ dibịa onye a ga-afọ ọsọ ndekwa ihe dị ụna. Gị nwa na oge furu ya enweghị ebe kpọrọ ya gbaa ya ụkwụ. O nwere ndị ụdịrị ihe a bụ ihe dị n'ime ha. Nke a ka ha bụ di ya, ha ga-akọwara gị ya ọfụma. Ịrọ ọrụ ha akọwara gị ya. Ọ bụrụzi nke onye ọbụla na-achọ ka ọ bụrụ onye Josef Okonro ka ọ wee bụrụkwa ka a na-eme. Ọ bụrụzie Josef Okonro, ọrụ ọbụla ọ na-akọwachi ya copy and paste. Ọ bụrụ ya. Kedu nke ịbụ di ya? Kedu nke ị kasị eme? Ụfọdụ ife atụọ n'ọnụ fa atụta n'ọnụ ka ha ga-ekwu ya. Mana gị nwa bụzi onye bịara na be dibịa sị gị na ị ga-enye ya 10,000,
ị bịara ozugbo kwuo ya n'ọnụ ya, ị ga-asị nwa ngịrị ka onye nke a na-ekwu, nwekwa ihe m fụrụ ọ chọrọ n'ọnụ ya ka ọ dị, ire ya ka ọ dị, ọ tụgo ya. Ihe ọbụla bụ ihe o kwuru n'ọnụ ya, efu ya ka ọ na-eme na ndụ gị. Mana ọ na okwukwe anyị dị nta, okwukwe anyị dị nta, ihe anyị kwenyere pere mpe, ihe a fụrụ n'anya ka anyị na-aka ekwenye. Kedu nke ịkawụ di ya? Jụọ onwe gị ọfụma tupu ị na-azọlite ije, n'agbanyeghị otu isi wee na-aghọrị onwe gị, ịma nke bụ eziokwu, maka na akọ na uche gị ga na-agbara gị ama na ị bụ onye dị iche. Otu o sokwara gị si bụrụ ezigbote onye ụka, ị ga-ama na o nwere ihe dị strange n'ime gị, na ọ bụrụ mgbe ije na be dibia, dibia ji kọwawaziere gị ya. Ya bụ na ọ bụrụ na ị na-ere onwe gị, ọ bụrụ na ọkpụkpọ oku kpọrọ gị dịka dibia, ịghọta ike nke onwe gị, gị chọọ nke ịkawụ di ya na ọ dị n'ime gị, ghọta ya. Ejeresi ka ije gbawa ọsọ agụ gbaga na be dibia na township, maka na ọtụtụ ndị dibia anọzi na vileji, ọ na township ka ha nọzi kịta. Ị gbaga ọsọ agụ na obe ofu dibia nwoke maọbụ dibia nwaanyị, ịkpaba dada, chefuo na dada nwere ihe ọpụta. Ọ bụrụ mmadụ niile ka dada kwesịrị ịdị n'isi. Ọtụtụ n'ime anyị bụ ndị bụ na ọ masịrị ha, ọtụtụ ụkwanụ ka ha ji wee show off. Ụfọdụ bụkwana ndị na-enwe nsogbu n'isi, ụfọdụ bụ mmụọ ha gwara ha, ụfọdụ bụkwana ọgwụ adara ada. Ihe ma ọ na-ekwu ego dada, o ruo echi buru ego ayịrị tinye ya na-eshi nkarakọ nkarakọ na-akpagharị, ka eji wee mara na ebu dibia, mara akwa white buru mgbịrịgba na-akpagharị, maọbụ yiri kịrịkịrị star, yiri leg chain ma ọ bụrụ na ị bụ nwaanyị. Ọ bụrụ ya mere gị bụrụ dibia, ife ị ga-eme ebe ọ bụrụ ịgba ego ọsọ agụbe dibia na-erubeghị ụlọ, ị ga-esi ebe ọbụla ị nọ, ma ọ bụrụ na ihe ọ dị otu a mara gị, ma ị bụ nwa okorobịa ma ị ka bụ nwa agbọghọbịa, ị ga-azụ ọkpụkpọ oku gị na chi gị, mana ị bụ nwaanyị wee kpọpụtaba ụwa na iyi uwe onye na-edu ya. Mana nọ na marriage, na nkọwa nke ndị ụka ọ bụ God created marriage, mana nkọwa nke ndị ọdịnala ọ bụrụ okike kere ya, ọ mmadụ ji aka ha wee kezie marriage, dịka mmadụ si eke moto kewu na ọ mara mma, kesịa ya akwa ị na-eyi, ke ihe eji achọ mma ụfọdụ dịka ụdịrị nke mkpu na isi mmadụ kere. Akọ na uche mmadụ ka eji wee kpaa ya, akọ na uche mmadụ ka eji wee chịkọ ọnụ wee sị ka nwoke na nwaanyị biriwe n'ụlọ, nwaanyị si na be unu bụ ya na be nwoke, nwoke ijezie ebe ndị mụ onye nwaanyị, inye ha ego na-edo na ịkpọrọ nwa ha. Ọ mmadụ kere ya, ọ bụrụ mmadụ niile ga-anụ di. O nwere ndị mmụọ nọ n'ime a na-agaghị ekwe ka ha nụọ di, mana n'ihi na onye ọbụla chọziri ka ọ nụọ di, ụfọdụ ndị ibe bịazie fa na-ebujishi mmadụ ụkwụ na aka na-agwa unu na nwaanyị na-anụbeghị di ekwesịghị ịzọ ọkpụkpọ oku. Ụfọdụ ọ dịrị ụnụ ahụ. Ya mere gị bụ onye na-anụ olu m, obodo ọbụla ọ sọrọ gị nọrọ, ị na obodo ala bekee, kawa arụ yawa mmụọ gị amara, ị ga-alọtarịrị ụlọ. Marakwa na amara na ọ bụrụ ihe a na-achọta ala echi, nwere ike ije asị gị na 500,000 ka ya eji wee dọrọ gị mmụọ gị niile ozuo ka iji ego ya fiam, ị dọọ ya ozugbo obere oge iyiri gị akwa white, ịnyarago ego ayọrọ, ibidogo bel, iwepụtago fon, isebego onwe gị, ịtụsabago na Facebook ebe niile, mgbịrịgba gbam enye gị afọ ije na be dibia ọzọ jee gbaa ya ise ndịara ha meseji. Ọ bụrụ ya bụrụ otu a ka esi bịa dị achụ ya n'ike. Ọ bụrụ na ụwa a na-achụ ya n'ike, mụ na gị na-abụ kwesịrị ozugbo nne anyị na nna anyị fa ma bie onwe ha ọnwa afọ ime acha amụ ozugbo. Mana ọ bụrụ ya, o nwere proses, otu a ka o si dị, ka ị hapụ isi na dibia ijere na nke ya aghọgho gị aghụghọ, na sensi imechiri ihe niile ọ sị gị mee, wee na-ekpe ekpere, wee na-atụ nzu afọ na eke, enweghị ihe ị na-afụ, nwekwa ihe ị ga-afụ maka na ịwabeghị foundation gị ọfụma. A na-enye mmụọ bribe, oge eru ha, akwa mgbochi ekewa, ihe niile dị n'ime gị a na-ebilite nwayọọ nwayọọ. Otu a ka ọ dị. Ọ bụrụ na nwaanyị ga-ebu afọ ime wee gwọọrọ ya ọnwa tupu amụọ ya bụ nwa, amụgode nwa ahụ, a na-agụrụ ya ụbọchị, gwọrọ ya ọnwa, gwọrọ ya izu, gụwaziere ya afọ tupu nwa ahụ mara ya. Kedu ihe ga-emezi na ijezie ka mmụọ mere gị ihe na-achọ nketa nke echi? Chi na-efekwa miracle working God. Ma ọ bụrụ na o ruo n'oge oge ji wee gosi na ya bụ odogwu, ifu ya o gosi gị na ya bụ odogwu nke ọkpọkọ mere gị ya ahụ obi gị chọrọ. Ya bụ ọ bụrụ na okwu okwu mara gị tupu ị na-ejewe na be dibia nwaanyị ma dibia nwoke ịgbachi ọsọ agụ. Ọ bụrụ ọtụtụ n'ime anyị gbajere ọsọ agụ be dibia ka natara na ahụ ọma, ọkachasị ụmụ nwaanyị gbagoro ọsọ agụ be dibia nwoke. Ụfọdụ anatakwa na arụ ọma, ụfọdụ ndị nke gbagakwa na be nwaanyị ibe, ụfọdụ anatakwa na arụ ọma. Okwu na ụka so ịgbachagide ọsọ agụ nọgide wee bidozie nke gị na onye esebe okwu ekwuru eju ebe niile. Kedu ife ị ga-eme nwanne m? Ị ga-abata gaa na be unu, ị na-anaba unu mee ka ụmụnne gị mara, n'agbanyeghị otu o si asọ ha oyi na ntị, gwa ha nekwa ihe ọmụma mara gị na ị chọrọ ịtọ ntọala ụwa gị. Gwa ụmụnne gị, gwa ụmụnna gị, chọọ ihu a na be nna gị, iji ebe ahụ kọwara ha ihe mara gị, ha gwa gị ka ị ga-esi wee mee ya, fa tụọra gị ihe ị ga-eweta, weta ya ebe ahụ.
mesara ka ahụ ebe ahụ otu ọbụla ha si eme ya n'obodo unu dịka ọdịbe unu si wee dịrị ọdịbe anyị na ọdịbe unu abụrụ ofu iji eme ya n'ọdịbe unu ọdịbe anyị ọ bụrụ nwa bụ nwaanyị kịta nchọ ime agụ eriri ka anyị na-akpụ ya ụmụ nwaanyị group of ụmụ nwaanyị ga-eso wee mere m ya bụ ihe ụmụ nwoke wee tinyeziere anyị aka ka ọ gazie ụmụ nwaanyị na-emere ụmụ nwaanyị ibe ha agụ n'ebe nke esi maka ndị na-anya ka ndị si unu na ọdịbe dị iche iche ọdịbe ndị dị iche iche ọzọ bụzikwa ka gị nwa bụ onye ahụ ga-anata na be nna gị ije n'ihu na be nna gị emesịara gị ihe i wee ịjụzie okenye ma ọ jụọ ha n'ebe a ha tụọrọ gị ntọala ka unu esi akwado dibịa n'obodo unu n'obodo a emere gị agụ eriri enye gị ntụtụ agụ a na-etinye ya n'akpa agụ etinye ya n'akpa agụ ofe agụ dị ya nkịta agụ dị ya ikunu ji agụ dị ya etinyechara gị etinye ya na akpa agụ tinyechaa ya ihe dị iche iche a na-etinye ya na-abụrụkwa ihe nkechi ụmụ ihe a ga-etinyecha n'ime ya ụmụ kịrịkịrị ego ahụ etinye ya n'ime eji ya wee gọzie gị agọzie gị ekonye gị ya ịchọ ha ịchụ aja ị ga-ewepụta ihe niile ntụtụ niile ahụ wụta ọfọ ya a ga-enye gị ya otu a ka ị ga-esikwa wee gbajeje n'ikwu nne gị ị gaa n'ikwu nne gị ndị ikwu nne gị atụkwara gị n'ihu ala ikwu nne gị ọ bụrụ na kọmpand ikwu nne gị n'ihu ala ijejeje gọọ ihe ị ga-eji wee je n'ụzọ ebe na-abụ adịghị ama ama ebe na-abụ ọ bụrụ na mmụọ gị nọ n'ụzọ ebe na-abụ ha ga-eseli wee soro gị mmụọ na be nna gị mmụọ na ikwu nne gị amara ime omenala ị kwesịrị ime ịchọzi ịgbaje ọsọ agụba edibịa nna tanship gị gbajebe maka na ịtọgọ ntọala gị ka ikuku hapụ ibuni gị elu ka ya bụ ije join ya na ofu ihe a na-ajoin ndị dibịa ụfọdụ na-agbabacha kịta na-agwọgbu ya wute omenala ọ dịka enwere ebe ọzọ ike adị ike onye ọbụla dị ya n'ime mana ị ga-ejeje wa foundation gị ọfụma tọọ ntọala gị ọfụma ka ị hapụ inwe nsogbu n'ọdịnihu ọkwụ ya bụ ihe nsị ka ngwa unu ọmaka ma eru unu ụmụnne m ọ bụrụ na ifolo proses a wee jee hiwewe dibịa ọ ga-eme gị iche na ihe ahụ dibịa ahụ na-emere gị adị aga aga gị nwa bụ onye nwegoro okpechi ikenga ndị otu imere mgbomgbo na ngwungwu eje na be gị mgbomgbo na ngwungwu eju ya ite mmiri eju ya enwe nke na-arụ ọrụ ị ka na-agbagharị ka na-achọ ebe ihe agata ọgwụ ka na-achọ osi na-abụ ihe eri ka na-achọ ntọ n'ọnụ ị ga-enwe ị ga-ebu ụzọ jewa foundation gị na-agba ihe dibịa sị ka ya mere gị bụ ụzọ na be unu jee dozie onwe gị ejekwana fiam fere ejewe na mmiri ejekwana jetụtọ fere ijene na mmiri nwekwa onye ịjụrụ asụdoro gị ọfa agodoro gị ifiam ijene na mmiri jepanata mmiri wurugo dibịa ụbọchị ikuku ga-ekwu ọ ga-ebugakwa gị na ajọ ọfịa ma ọ bụrụ na ịgwa ha foundation gị ya bụ ihe nsị ka ngwa unu onwe ihe gbagojuru gị anyị bata na WhatsApp izitere m ozi ị gaghị akpọ m akpọ naanị okwu ọnụ ka ị ga-eji wee kwuo okwu ọ bụrụ na izitegoro m ozi ọ bụrụ na m egebeghị ya biko zitechie ya azụ ihe m na-eme buru ibu ọ bụrụkwanụ sọnsọ dibịa nwaanyị ka m na-eme biko na ụmụnne m unu egbu na m egbu maka ndị ozi ha togoro aka ife ọma ka nsị ka ọ na-emere unu ihe ọma ikuku mgbanwe kwuo na ndụ unu niile bụ ndị na-esonyere ma ọnọdụ unu na-adịbero mma a sị m na ọnọdụ unu ga-ebido tụwa mma ikuku mgbanwe ga-ekwu na ndụ unu ihe ọbụla ji unu ga-ahapụ unu ya bụ ọfọ ngọrụ unu ya gaziere unu ise